Ọhaneze mma mmanụ awụchiere m ọzọ. Asị m na oji ngaji eri na-achata ndị ji aka. Onye ọrụ na-anụ ọnụ ya bụ Maazị Obinna Ireka akụ na-ebi okwu. Ọ ga-adịrị anyị mma mbọsị Eke, dịrị anyị mma mbọsị Oye, dịrị anyị mma mbọsị Afọ, dịrị anyị mma mbọsị Nkwọ. Ngwa tọọ ọnụ ntị n'ala ka unu nụrụ akụkọ ụwa nke uhuruchi. Ndị oji egbe ezu ori egbuola ego ụmụ mmadụ rie mbọmbọ ọsọ. Ndị ngalaba ụlọ ọrụ Eko ICPC n'ahịa Ịchafụ ama n'ọkwa nye atụmatụ nye ndị mba niile gbasara ya bụ ọrịa nke na-efe n'ikuku nke a na-ekute n'ime na nke a na-akpọta n'anwụrụ akpọrọ COVID-19 coronavirus n'olu ndị iti. Adọọna mba niile aka na ntị ka onye ọbụla baa n'ụlọ ma gbachigide onwe ya apụtakwa n'iro. Onye isi mba Amerịka bụ Donald Trump enwee n'obere mmetụta arụ ebe o ji ụgbọala ọgbatumtum ya akpagharị n'ogbe ya bụ Texaco. Dibịa bekee kpara aka n'ahụ sị na ọ ga-enweta onwe ya mgbe na-adịghị anya. Ọhaneze ngwa tọzienụ ntị n'ala ka ụnụ nụrụ okwu na-ese akụkọ. Obodo ama n'ọkwa ma nye iwu ma kabie si na ihe onye na-eme ka ekwe na-akpọ ya. Sizie na nke adịba na ihe onye na-eme ma mgbe ọ dị ndụ mgbe ọ nwụrụ a ga-eji ya cheta ya. Mgbe onye isi obodo ha bụ Gabriel Nwachukwu n'ụka atụ n'obodo Umuchu ebe ihe a na-akpọtụ ka okwu akpụpụ n'ọnụ na-emepụ ka nwa okorobịa gbabiri n'ike onye na-agbasa ozi ọma. Obodo ekwebiele ma kwubie si na ma ofufe nro ịtụ aga na igbu ọnụ na ebumọnụ a ga-eme ya n'ofe izu ụka. Ebe a kakpuo okwu a n'ọnụ, nwoke na-egbu anụ agbabiri n'ike nwụọ. Obodo etie ma kabie ma anụ nọ n'ahịa ma nke nọ n'ụzọ ma nke nọ n'ọma ahịa na ị ga-egbu ma rie na-akwụna peni. A kakpuo okwu a n'ọnụ, ote nkwụ agbabiri n'ike nwụọ. Obodo akabie na ịṅụ mmanya ma ịkụ akụ ị ga-aṅụ akwụna peni n'efu n'otu izu ụka. Mana nke mere n'abalị taa agbabiri abụọ bụ na ofu akatikoro akwụna ama ama agbabiri n'ike nwụọ. Ọha obodo nọ na nzukọ kemgbe ụnyaahụ wee na-atụ aro ihe ha eji wee kpaa ya bụ nwa akatikoro nwa agbọghọ bụ akwụna. Ịmara ihe ị ga-eme ka nzukọ agbasa nke taa ma echi, gbaa anyị n'ekwentị ka a mara ihe a ga-eme ya. Achịbishọp nke Anglican nọ n'Ọka ama n'ọkwa nye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa maka ime mkpuke ka e wenata aka n'obodo. A ga-eme ngwa ngwa site na ntụziaka na ntụliaka elu a ga-eme nke na-adịghị anya n'etiti Anambra steeti nakwa n'ime Eko ka ị gbaa mbọ nweta ihe ga-enye gị ikikere iji mee ntụliaka nke a kpọrọ voters card n'olu ndị iti. Ka ị na-eme nke a ka onye nwe anyị na-anọnyere gị. Ọhaneze ọ bụ na ka ọ ha anyị n'ọnụ n'uhuruchi ya. O ji ngaji eri ya cheta onye ji aka. Onye nọ na n'ọnụ ya bụ akụ na-ebi okwu. Ka emesịanụ.